better this video. I want to talk about to say only in Africa one past man or one DJ a native doctor Diana Church of Okanu. My education will be able to say no to some music. After all, no young man is very nice. To father go gym. A young man is very. I joke. I joke. I may put it back on money. You were lodging a guy with you were lodging. About what I bought. I say, about what I bought. I'm a neighbor, my past man. No young man, I'll be a wire. Almost better. What's the better go journey? Better good money. So now I see no brother when you were there. All to who are Okawa, don't argue with us. And I'm going to keep it. Don't argue. All to who are Okawa. Every gun or jacket. No, so I can't imagine who will be all protocols stopped. Okay. Oh, yeah. Okay, I need the man pass mine. Yes, sir. Because man pass man, only be able to age 50,000. Where will lodge? Chineke got baby. What in a young brother, and no brother, no money. So, Chineke got you a man pass man, down in there. Okay, I see where they're on ye. I come and is a more plural in there. As a more player. Man pass man, a native doctor. Jenuno ka job ezobata n'imu n'ụka ebe a na-eme celebrate ụka nne mma ya so na ndị zolu lolo mma ewi n'ụlọ ọkwụdolu mma eshie lolo echichi n'ụka owele ga-enye ndị church owele ga-warụ church oji owele ga-we support mma etihozi video ebe ojikwa ego we support cup ndị zone 5 side be ha ka ogono ka modum ndị blue cup a kelechi na na asị na o yenye church ego enọrọ ebe nọ na-asị m ụka jikwa wee sị ọkwa o nwere vidio m na-eme mbụ sị hapụ ndị niile a na-akọ ife niile ha na-akọ na ha ncha niile na-apụta n'ilo ka ha fụụ ka ha dolie egwu maka niile eje ụka na ha ncha niile na-achọghụ ha pụta n'ilo fụụ ka ha mụọ ihe ọkụ were okwute tuwuo egwu maka niile eje ụka na nne ha na nna ha na ụmụnne ha na-eje ụka ha bidogodu from them. Onye nke a a native doctor kwụsị n'ihu mama mụrụ ya n'afọ ide eje ụka mama emerie sef na participate na activities dị n'ụlọ ụka ịghọta na ọkwa fada abịa bie ya ọma onweghị discrimination anywhere
o si na akpa ewepụta ego nye ndị ụka narịa ịghọtago even iji wee gwa ya na mgbe ebutere ọjị osisi were ọjị nye nwanne nwoke na ọ ya nọ n'ihu senior brother wee were ọjị ewee gwa ya were ọjị o break that protocols wolu dị ọjị before emechaa wee gwa na nwanne nwoke ewolu n'ọjị mgbe ọ batara mbụ o wee kwuo n'ọkịta ka a were okwu n'ala ịghọtago mana o wejegodo ọjị obelu wolu ọjị agwara ya wolu before nwanne nwoke ya na ya nọ wee kọwaziri because ụmụnne ya anọrụ gị elu ka a na-ekwu na mgbe ọ batara na-ebili egwu ụmụnne na ndị ọzọ niile anọrọcha na before nyanwa wee bata leta ịghọtago chọọchị kwaikwari ugwu ahụ akwanyere ya as man wolitekwara isi n'ife gbasara ife omenala ha na-eme chọọchị kwaikwari ugwu ahụ kwaikwari ewu ugwu ahụ a na-akwanyere bishọp na ọbịa na ọfala na ugwu bishọp na-akwanyekwarụ igwe na ọbịakwa na ọfala because na igwe a traditional head bishop rụkwa a religious head ịghọtago so ife a ka anyị na-agwa na before Mathias bidala ya na ndị otu ya na-awe na ụka na omenala enwere any problem ha mere ndị ọwụ na fesiri nke ha kama na ọ na-ezi ozi metụ ya eshe ịbata ebe ndị enyi ya na-agbakwa nekeneke ha nwetakwa gị ịbatakwa saịdị nke ha so na ọwụ na nwa dibịa nwere ike ije n'ụlọ ụka ruo n'ụlọ ụka emeli donation ome donation support ife a na-eme kelechisi na ojele ụlọ ụka na ọ nweghị ife niile emerie ka o weta ego and ama na ụka nne ka mma ekpe eje n'ụlọ ụka ife a maka ọ gwara ụlọ n'ọnọ n'ụlọ ụka ụbọchị ụka kelechi deru n'ọnọ n'ụlọ ụka ụbọchị ụka na-ekwugidoro okwu ego na ogwe ha eweta ego ọ mama ekpe wee jee ụka bikos na ụka nne o je sọpọtụ mama ya na ụka nne so keluzi problem nwee with kelechi na so many of them ebe ha nwee Christians na their immediate family ha ya ebido ọgụ ahụ na ebe ha nọ convert godunu ndị ahụ before na abịa convert ya m ụnụ akafụ n'anya karịa ha ife ọma ahụ ụnụ na-achọ njedewe ụka ka m nwetara ụnụ achọghọ ka family members ụnụ na nne na nna mụrụ ụnụ n'afọ nweta data ife ọma ụnụ akafụ n'anya na ọmụmụ ka ụnụ chọrọ ka ife ahụ bịarụ m hapụ ịbịarụ ndị ụnụ na ha bi n'ụlọ that is it. It is very clear mma ekpe eje ụka je support ụmụ ya na n'ife ụka nne mana ị na-achụzi mmụnwa nọ n'ilo na-achụ mmụnwa nọ n'ilo ụna na-agọ m iyi onweghị ife ụna ha akpọ mmadụ na onye ahụ ya anwụ na unu jide ndị baịbụl na-ewuru okwute tugbuo ha ụna eje mmụnye unu ụka ọkụ onye nke gụ na-ebi n'ụlọ inidihodo iyi akụ uwe sef onye nọ n'ilo ahịa ama sef mana mmụnwa ụna ife ọnwụ na imere n'iro ịma na aka na-abụ na-agọghị otu mana ị nwere ike ime any plan wee mee ndị nke gụ na ha nọ n'ụlọ ife bikos na ị na-ewere onye ọnwụ na iwe ụka nke na-eje adịghị iche from nke ha na-eje werunu nke a wee mụrụ ife agwago m ụnụ na enwero mgbe ụka na omenala ji wee na-enwe okwu until Mathias Ezeaku wee buru nke wee bata wee ghasasịcha ebe niile mee enwe disunity ịghọtago ọkụsago ndị Igbo more than o jikọrọ ndị Igbo he has divided Igbos the more since o ji wee bido ife ọ na-eme na-eye ndị nwadibịa ndị ma ọkwasị na ndị nwadibịa nọ ndị pastọ nọrọ a na-akast ndị nwadibịa anọrọ a na-akpọ ndị nwadibịa ndị ọjọọ ọkwọ nwadibịa ahụ na-anọrọ ọgụ ọkwọ nya bịa n'ụlọ ụka ebe a do very happy chọọchị nabata chọọchị ọ participate in activities chọọchị o mee ife niile na onye abụ mmamụrụ ya amụ n'afọ ịnọ ka a na-akpọ afọ mụrụ eze ọ mmamụrụ ya amụ n'afọ chiri lọlọ n'ụlọ ụka ọ kwụsịghọ mma from ichi echichi n'ụlọ ụka ọ kwụsịghọ nne from ije ụka efrom ada nne ọ kwụsịghị ụmụnne from ije ụka gosiri that it is a choice and father discriminate church discriminate you father je metụ ya aka bie ya ọma ndị mmọnwụ na-eje n'ụlọ ụka we have shown you things iji wee mepe anya mana ijuzikwe na ihe emepe anya ema na-ewu the high level and the highest level of okoko and ofeke mma kwụsị ya ebe a ịghọtago daalụnụ.